Jenesis isiokwu nke 10, amaokwu nke mbụ were gawa. Ma ndị a bụ osuso ọmụmụ ụmụ ndị ikom Noa, bụ Shem na Ham na Jefet. A mụkwaara ha ụmụ ndị ikom mgbe iju mmiri ahụ gasịrị. Ụmụ ndị ikom Jefet: Goma na Megọg na Madaị na Jevan na Tubal na Meshek na Tiras. Ụmụ ndị ikom Goma kwa: Ashkenaz na Rifat na Togama. Ụmụ ndị ikom Jevan kwa: Elisha na Tashish na Kitim na Dodanim. Site na ndị a ka e kesara ala niile dị oke osimiri gburugburu nke mba niile, na ala niile ha, onye ọbụla dịka asụsụ ya si dị, dịka agbụrụ ha niile si dị, n'ime mba niile ha. Ụmụ ndị ikom Ham kwa: Kush na Mizraim na Put na Kenan. Ụmụ ndị ikom Kush kwa: Seba na Havila na Sabta na Rama na Sabteka. Ụmụ ndị ikom Rama kwa: Sheba na Dedan. Kush mụrụ Nimrọd, onye ahụ malitere ịbụ dike n'ụwa. Ya onwe ya bụ dike n'ịchụ nta n'iru Jehova. N'ihi nke a ka a na-asị, Dị ka Nimrọd, bụ dike n'ịchụ nta n'iru Jehova. Mmalite alaeze ya bụ Bebel na Erek na Akad na Kalne n'ala Shaịna. O siri n'ala ahụ pụọ jee Asiria wue Nineve na Rehobọt-Ịla na Kala, na Rezen n'etiti Nineve na Kala, nke ahụ bụ obodo ukwu ahụ. Mizraim mụrụ Ludim na Anamim na Lehabim na Naftuhim na Patrusim na Kasluhim, ebe ndị Filistia siri pụta, na Kaftorim. Kenan mụrụ Zaịdọn bụ ọkpara ya, na Het, na ndị Jebus, na ndị Amọraịt, na ndị Giagashaịt, na ndị Haịvaịt, na ndị Aka, na ndị Sin, na ndị Avad, na ndị Zema, na ndị Hemat. Emesịa, agbụrụ niile nke ndị Kenan wee gbasaa. Oke ala nke ndị Kenan wee bụrụ site na Zaịdọn, mgbe ị na-eje Gera, rue Geza, mgbe ị na-eje Sọdọm na Gọmọra na Adma na Zeboim rue Lesha. Ndị a bụ ụmụ ndị ikom Ham, dịka agbụrụ niile ha si dị, dịka asụsụ niile ha si dị, n'ala niile ha, n'ime mba niile ha. Shem kwa, a mụkwara ụmụ nye ya onwe ya. Ọ bụ nna ụmụ niile nke Iba, nwanne nke okenye nke Jefet. Ụmụ ndị ikom Shem: Ilam na Ashua na Apakshad na Lud na Eram. Ụmụ ndị ikom Eram kwa: Uz na Hol na Geta na Mash. Apakshad mụrụ Shela, Shela mụrụ Iba. A mụrụ ụmụ ndị ikom abụọ nye Iba. Aha otu n'ime ha bụ Peleg, n'ihi na ọ bụ n'ụbọchị ya ka e kewara ụwa. Aha nwanne ya nwoke bụ Joktan. Joktan mụrụ Almodad na Shelef na Hazamavet na Jera na Hadoram na Ụzal na Dikla na Obal na Abimayel na Sheba na Ọfịa na Havila na Jobab. Ndị a niile bụ ụmụ ndị ikom Joktan. Ebe obibi ha wee bụrụ site na Misha, mgbe ị na-eje Sefa, ugwu nke Iru anyanwụ. Ndị a bụ ụmụ ndị ikom Shem, dị ka agbụrụ niile ha si dị, dị ka asụsụ niile ha si dị, n'ala niile ha, dị ka mba niile ha si dị. Ndị a bụ agbụrụ ụmụ ndị ikom Noa, dị ka ususo ọmụmụ niile ha si dị, n'ime mba niile ha. Sitekwa na ndị a ka e kesara mba niile n'ụwa mgbe iju mmiri ahụ gasịrị.